Igbo ndị ọma na-ege m ntị ekele m ndụ kelesi unu ike apụtara m ọzọ ka m si apụta mụọ bụ nwanne unu nwoke Maazị Uchenna Ijegalụ nke Prosium telivishọn na redio nke nọ na Kaduna nke unu ma abịala m ka m si abịa mana tupu m agawa n'iru ine anya n'akụkụ ihe afụ nnukwu mmọnwụ na ya nọ mana a sị na mberede nyiri dike mana mberede ka eji eme gịnị eji ama dike ihe mere nnukwu mmọnwụ a ji wepụta ebe a tata ndị Igbo anyị ga-ege ntị ka anyị mara o ji bịa mana tupu o mee nke a ọ ya gwara ndị Igbo onye ọ bụ nnukwu mmọnwụ nnọọ biko kọwara ndị Igbo onye bụ. Okay, afa m bụ Chief Patrick Lawson Ndubuisi, former president of Abia, former director of publicity Igbo community, a member several committees in the Igbo community, and a member of Igbo community for the past 30 years. Nna ya ife nnọkọ si agị ọdụ nnọọ ka o dere ede n'akwụkwọ wee bịa maka o si na-adị na-anụgo ya na afọ ya bụ Chief Patrick Lawson Ndubuisi. Eziokwu onye du ndụ ya ekwu okwu, onye du ndụ ga-eri ife, onye du ndụ ya bịa mee ihe na-eme kịta. Eziokwu ndụ bụ gịnị isi. Ka o si na-adị anyị nwere nnọọ ka anyị si ghọta na o nwere ka ndọrọndọrọ ọchịchị na-achị ịbịa na Kaduna na nke ndị ICWA. Biko ndị amụrụ ya ICWA bụ ihe ọ bụ Igbo Community Welfare Association, mpaka na nke na-achịkọta ndị Igbo dum niile nke nọ na Kaduna, ICWA nke Kaduna. Onwe nnọọ ka anyị ghọta na onwe nnọọ ka ndọrọndọrọ ọchịchị nke ndị bekee na-akpọ elections na-achị ịbịa n'ọnwa nke anyị nọ n'ime. A na-ekwu okwu na onwe ya na-akpọ onye isi nchụàjà ndị Igbo niile, n'isụgharị ya na bekee ọ bụrụ President General PG. Onwe nnọọ ka anyị ghọta na onwe asị anyị na ịchọrọ ịpụta na nyawa ọchịchị wee na-ajụgụ n'efifi a ka ọ n'ụtụtụ a ka ọ na mgbede a, biko kọrọ ndị Igbo ihe mere nnechi nwoge anya wee ruo ogo ụka wee sị na ị na-apụta inyere ndị Igbo aka wee dozie Igbo site n'ibu PG ha. Okay, thank you very much. Ihe mere nụ bụ efili na etozuru m onye Igbo na Kaduna steeti. Amụrụ m n'obodo a bụ Kaduna steeti. Agụrụ m akwụkwọ n'obodo a bụ Kaduna steeti. Ana m emekwu biznes n'obodo a bụ Kaduna steeti. Since my graduation, business ka m na-eme n'obodo a. And by the grace of God, o nwere anybody nọ n'Igbo Kaduna. Abụ m onye na-apụ apụ, mụ na ndị mmadụ na-emekọ ihe. Abụ m onye ndị mmadụ ma ama. And abụ m onye nọ n'Igbo anya ruru m ana mara ihe Igbo na-eme, mara ka esi eme Igbo. Wee filo na ndị chịrị achị agbaligo wee chịkọta ruo ebe a nọ tata. Ọ bụkwa na ha gbara Igbo aka ha gasago. Eziokwu. Ebe ha chịkọta chi ruo ebe anyị nọ tata, wee sị na ndị Abịa ya pụtachia. Mgbe efilo na mụ abụ nwa afọ Abịa na-etoruru m ihe Igbo ihe eji eje mba, ana ama eje ebe ọbụla asị ejere eje natara ndị Igbo ya ruru ha. Ihe ọbụla bụ oke ndị Igbo ebe ọbụla ọ dị anyị eje nata nwa ya wetara ya ndị Igbo. Ihe ọbụla bụ oke ndị Igbo ya eje nwunye burie n'isi narịa bata dosi ya n'afọ anya. Nke akwara nkwa ọ na-ekwu ụmụ Igbo wee na-asị na anyị nwa nwere ebule nwee mpụ ya ma nwoke ma nwaanyị ma ndị nwere agba, maka ndị Igbo sonye mara aka ga agba ka ga-eme gịnị pụta mmiri. Maka o si na dị ọzọ dịka ibe ya bụ na isi m ndị Igbo onye Abịa na ndị eziokwu ka isi ikwu n'Igbo nwa afọ Abịa. Ama m na ndị Abịa ndị bụ unu na-akwado gị ọfụma, makwara na ndị ọzọ na-akwado gị ọfụma, mana achọrọ m ka ịchịkọ ya ọnụ nke ndị Igbo nke bekee na-akpọ summary. Kedu ofu ihe ahụ ọ ya abụ nwatakịrị ebu n'afọ ọ nke amụrụ ọfụ ma okenye nọ n'ụlọ ga-anụ na Chief Lawson Ndubuisi emeela ihe a. Kedu ihe dị ihe ahụ ọ ya abụ ya bụ egwu a ya agụ maka gị na ịbata na oche a? Ọ bụ na Chineke mee ebere bụ na ịbata n'oche a, ile anya Igbo nọ na Kaduna enwere ihe ọbụla ha ji enweta ego tinye n'akpa ndị Igbo. Anyị ga-eme ka ọ bụrụ na anyị bata, anyị ga-achọ investment anyị ga-emere ndị Igbo ka esi ebe a na-enweta ego eji asọbụrụ ndị Igbo problem. Ana mụ believe na aha ndị Igbo bụ
Welfare Association. And welfare bụ maka ọdịmma ndị Igbo. Maka ọdịmma ndị Igbo. So o kwesịrị na meeting ọbụla anyị ga-eme bụ na ọdịmma ndị Igbo ga-abụ ihe anyị ga-ebu n'obi ihe dị anyị na-eme. Kedu ihe anyị ga-eme ka ọ dịrị ndị Igbo na mma? Mụ bụ onye bilivuru na a na-eme committee of friends for onye papa ya nwụrụ anwụ, onye mma ya nwụrụ anwụ, onye na-eme wedding. Ọ bụrụ na anyị bata, anyị ga-achọkwa anyị ga na-emekwe committee of friends for onye ihe na-esiri ike. Ka onye isi ihe na-esiri ike kwesịrị ụmụnne gbatara ya ọsọ enyemaka. Ka ọ dị ije anyị na-aga bụ ije onye agha na nwanne ya. Anyị na-akọwa ọ bụrụ na anyị mebata from time that welfare package ndị Igbo anọkọtakwana ụmụ nwaanyị ụmụ ndị di ha na-abịa meeting bịa kata meeting nwa ha nọkwa n'obodo a. Ihe na-esi anọkọtakwana jụọ ụmụ nwaanyị ajadu ndị anyị ekwere ha aka ha na-erigwe nri ha biko n'obodo. Ụmụ anyị ka anyị na-agụ akwụkwọ ekwesịrị anyị nọkọta anyị ekpọgbolo afa mgbe ndị Imo dee ma afọ mmadụ ịtọ, ndị Anambra dee steeti na-eweta na anyị ewere ejewe Abuja jee miiti ndị be na Abuja. Ụmụ anyị ndị anyị enye ha ọrụ ha sọgburu ndị Igbo. Eziokwu anyị agbapụ make sure na project niile anyị na-eme ya bụ ihe ya people oriented projects. And ebe ahụ agbatara na anyị emeke sure na aha agbatara na anyị ebido rụọ ọrụ ebe ahụ. And anyị ama nchere ọrụ anyị arụ ebe ahụ ka ọ bụrụ mgbe e mere Igbo Day ka e wee nweta ego. Anyị apụ outside the box jee chọwa ebe ọbụla ego nọ, kpọta ndị mmadụ, kpọta our friends and well-wishers ka ha wetara anyị ego ka anyị rụọ hall ahụ. Before arụọ hall, anyị arụọ shops around the hall. Ka shops ndị arụ around the hall bụrụ ebe anyị na-esiri enweta ego. Ọ na-amụta ego. Asịrị ego ọ na-amụta wee na-eme ihe ego for ndị Igbo. Ifuru ka o si ekwe nnọọ ka o dere ya ede n'akwụkwọ maka na ka nsi fia ọ na-eshi ihe n'isi apụta ọ na-ekwe ọ bụrụ nnọọ ihe ndị bekee na-akpọ vision na mission o nwere maka ndị Igbo. Na-anụgo n'ife o kwuru, mana tupu anyị emechie nke taa, ajụjụ na-abụ ọzọ ka nka ya ajụ tupu anyị emechie. Nke ọzọ dị ka ibie, a maara anyị nwere igwe n'obodo a, anyị amụrụ ịkwara ndị Igbo ke ka gụnwa ọdịmma dị na igwe n'obodo a si dị. Eziokwu mụ na igwe dị na mma. And a sị na onye fee eze ruo ya aka. Igwe bụ onye mmadụ niile kwesịrị na-akwanyere ugwu. And ihe ọzọ m na-agwa igwe, o nwere mbọsị nna anyị jere na nke igwe na-eme meeting, ọ bụ na ọkụ adọghọ. Ọ bụ na Chukwu mebere abata ebe ahụ, anyị agbalị tie sola na bịa igwe. So na ndị Igbo so na bịa igwe, ọ bụ na ọkụ na-enwe na bịa 24 hours. And ọ bụ na anyị bata ebe ahụ, anyị agba mbọ niile anyị nwere ike ịgba ime kishon na igwe anyị dị recognize na ihe a na-eme n'obodo a. Anyị agba mbọ mee kishon edebara aha ya n'ihe a na-eme n'obodo, eme ihe akpọ igwe anyị bụkwa ebe ọ bụla akpọrọ igwe Igbo ka akpọrọ. Respect ọ bụla enyere igwe ọ ndị Igbo ka enyere ya. And anyị atara anyị oke anyị nwere ike ime kishon ugwu niile a na-akwari igwe obodo na anyị akwari igwe anyị. Chineke igwe ya dị ifugoro ka o sikwu, ama m niile anụ ihe anyị na-ekwu nke taa. Ọ ga-agba mbọ ka igwe anyị soro n'ihe a na-eme ya ka ndị na-achị anyị n'obodo a bụ gọọmenti nke Kaduna mara na igwe anyị nọchie ike. Ihe niile a na-eme igwe anyị sobinye n'ime orekwukwe na a na-agbara na a ga-agba mbọ rụọ ụlọ, a ga-agba mbọ mee dị pakeji ọfụma. Ọ bụrụ ya kpọrọ welfare ọ pụtara afụ, ọ bụrụ sọsọ ime a na-akwadobe ebe mmadụ na-akwado nwaanyị, onye ihe na-eshiri ike achọ welfare ya ka o kwuru. Ezigbo nwanne anyị nwoke, eziokwu ya ikwu kịta o nwere ikwu metụta m nke kacha metụ ụmụ anyị aja di ya nwụchigbo na abịabụ mitin echefuo ha. Ekwesịrị anọ asị onye ada otu ya ada otu a ka ọ na-ikwuru kịta amakwa m, mana ọ dabịa m n'uche iwe kwuo ya wedị m n'ọkọdụ ọfụrụ na ntị maka osi na dị ekele dịrị gị. Tupu anyị emechie, ndị Igbo na-ege m ntị na-anụghị ihe ọ na-ekwu, biko ihe ọ na-azọ bụ PG President General ICWA Kaduna ọ gwala unu ihe niile ọ ga-emere ndị Igbo, kwuo na site na enyemaka unu na sosonyanwa amamenwe, site na enyemaka gụnwa na mụnwa gụọ nwoke na-ege m ntị, gụọ nwaanyị na-ege m ntị, ị ga-agba mbọ ndị niile ga-atụnye aka mbọsị ahụ, ndị ga-atụ vootu mbọsị ahụ ga-agba mbọ mara ihe a na-eme ka anyị gaba n'ihu. Chief, o nwere okwu ọzọ ikwesị gwa ndị Igbo tupu anyị ekechi? Okwu ọzọ na-agwa ndị Igbo, especially delegates si steeti niile dị iche iche, ka unu gbaa mbọ kwado m aka, gbaa m aka n'ukwu ka anyị tụọ vootu anyị. Ọ kara mmadụ awụfologwu n'orodo
follow who know road, follow who sabi road. Ọ bụrụ na agbakọ nyụọ amịrị ọ ya agba ụfụfụ and ọ ya amịtara ndị Igbo mkpụrụ n'aha Jizọs. Amen. Ndị niile ga-atụnye aka bọsị ahụ, ma ndị Enugu o, ma ndị Abịa o, ma ndị Anambra o, ma ndị ZDM o, ma ndị ọzọ ga-eso tụnye aka mbọsị ahụ na Command Guest House. Biko unu anụghị ihe o kwuru. Pụtanụ n'igwe kwunu tinyere ya, biko ọ na-ayọ unu, n'ihi na anyịkọta mamịrị ọnụ eme gịnị ọgbọ ụfụfụ nyanị ya ma mmenwunye. Ọ na-ayọ unu wee sị pụtanụ n'igwe na unu chọrọ ka Igbo dị mma, tikọta n'aka ka ịya ọ na-ekwu ka ọ gaa ọfụma. O nwere efe egwu ya agụ maka nsogbu adọrọ. Ma tupu igwe egwu ahụ, o nwere ihe unu na-akpọ slogan. Mana anyị nwere na-akọ nta akụkọ, anyị na-enwetacha infọmeshọn. Kedu ka ihe agwa ndị Igbo gịnị bụ slogan unu ahụ? Slogan anyị bụ uche Chukwu ya emezu n'aha Jizọs. Uche Chukwu ga-eme, ọ ga-emezu n'aha. Ịma na afa m bụ Uche, onye jiri afa m kpọọ afa m kwuo n'ụzọ Chukwu ọtọ m ụtọ. Uche Chukwu ga-eme ya mezuo n'aha Jizọs. Biko ọ ya agụrụ anyị ọgụsị egwu a, anyị emechie chere ụbọchị ọzọ, maka na ọ ga na-abịa ụbọchị niile, maka ihe na ka o si kọọrọ anyị na ihe na-gbasara ndị Igbo na-echi ụra. Ọnụ ga anụ onu ya once in a while, na-anụ onu ya emechara Chukwu nyeziara aka ọ pụta asụpụ iji ọ ya bịakwa ebe a kene unu ndị Igbo wee sikwa unu daalụnụ. Biko egwu a gụọrọ anyị ka anyị nụ. Igbo maa mma ọ mara mụ na gị, Igbo jọnjọ jọrọ mụ na gị, Igbo bụ Igbo maa mma ọ mara mụ na gị, onye ọbụla tinye aka ka anyị dozie obodo anyị. Nanụgwe, Igbo maa mma ọ mara mụ na gị, Igbo jọnjọ ọ jọrọ mụ na gị, Igbo bụ Igbo maa mma ọ mara mụ na gị, onye ọbụla tinye aka ka anyị dozie obodo anyị. Unu anụghị? A na-agwa ntị, ọ na-ntị ya anụghọ, ebe isi ma ntị ma anya ha ncha eme. Gbaanụ mbọ kwunu fuchepụ ntị wee nụ egwu o kwuru n'Igbo ma mmakwa mụ na gị na-abụ, ọjọọ njọ mụ na gị na-abụ, mana ị agba mbọ makụrụ nke mara mma uwe ọ dị mma. Biko detufu oge anyị abịa nchidobe nke tata. Ị ga-amakwa ozi o zuru ka a si amakwa mmadụ, nwụọ ya ka a si aṅụ mmiri, rahụ ya ka esi arahụ ụra, chie ya ka esi eche uche, mmadụ ya n'ukwu ka a si ama akwa. N'ihi na Chief Lawson Ndubuisi ekwuole ihe ọ ga-emere ndị Igbo. Ama m na gwa anyị ege m ntị ghọtara ihe okwu, gwa anyị ekekọ m ntị ebe a ghọtara ihe okwu. Biko ka anyị gbaa mbọ ka anyị mee ya, na-etufu oge. Anyị asụkwa unu daalụnụ maka ndị wepụtara ohere ha na-ege anyị ntị. Daalụnụ. Marakwanụ na afọ m bụ Maazị Uchenna Ijegalụ nke Prosium Television na redio. Biko ịchọ inweta anyị n'igwe ntị, ihe enweta anyị na 08122807671, ma ọ nwetakwa anyị na 08094646206. Ịkpọ ha na anyị n'igwe ntị, anyị na-agba gidigidi maka na anyị na-agbasa ozi. Ihe ọ bụla anyị chọrọ ka anyị mara maka gị, ịkpọ anyị n'igwe ntị, anyị abịa, anyị akpakọ ụwa anụ ihe ị na-eme, ma ndị na-azụ ahịa, ma ndị na-eme nke ọzọ, ma ndị na-aka ụka, ihe niile ọ bụla gbasara ịchọ ka ndị mara ịkpa anyị n'igwe ntị, anyị abịa ebe ọ bụla na anyị abịa, anyị akpakọ. Maka ndị Igbo si na anyị kwọta mamịrị ọnụ eme gịnị ọgbọ ụfụfụ. Ịchịkwa enwetakwa anyị n'ikuku nke ndị bekee na-akpọ webụsaịtị. Ihe enweta anyị na www.prosium.rtv. Prosium bụ PROCYON, otu aka si spelụ ya. Itinye RTV inwetazie niile anyị na-eme ọbụ ụba n'anya ya. Marakwa na program a bụ anyị kpọrọ ya anyị bụ ndị Igbo. Ịbụ onye Igbo bụrụ onye Igbo. Program anyị bụ anyị bụ ndị Igbo. Biko ihe agba mbọ ka ịmụke dịka kpakpando nke bụ. Ekele m unu nkesi unu ike. Ọ dịbọsị ọzọ anyị fụrụ na aha m bụ ka bụ Maazị Uchenna Ijegalụ. Ndewo.